ụmụnne m ele ọtọ nọrọ n'onwekwerechi nwanne ọnụ nwanyị ihe m na-akụrụ ọnụ ugbo ene ama m otoga m ọchị achịkọtabu na mbọt ka m jishi ike kpakọ onwe m ọnụ kora n'ọnụ ya wụ akụkọ ihe niile ụmụnna ya etiga ya brain amamihe ha yotago ihe niile ụmụnna ya were ọkpọ brain tinye n'ime ya obodo ọbụla ị gara ịhụhụ onye ụzọ ụlọ gbawa ebe ọbụla ị gara ịhụhụ ụmụnne dị a obodo ahụ arụ mma ọnụnọ o nwere somebody mma onye ahụ nwokorobịa ahụ gakwara n'ala bekee kọndishọn o jiri gaa ala bekee ọ na-atọ ọchị ọ ihe na-atọ ọchị like ọ na-atọ ọchị mana ya ka m nụrụ ugbu a so ewela lole na edipọt ole na olola m na-ajụ so why ya bụrụ na nwanne anyị nwoke nọ ọ naghị eme amaara m ya so onye na-eme ihe nwoke na nwoke ọ nọ ịtụ nwoke na nwaanyị ọ wụ lirike ya na nwaanyị ka ọ na-adabara ya na ya abụọ ya nụgide somebody ewetara ya ọfa nwanụ that year wetara ya dị ọfa na enwere opportunity pụtara nọ na ọ ga-eme ishie jike ka nwaanyị mewe ka ọ na like nwoke even though no nwoke na o mee ya so onwe picture mee ebe gwa ya nye ya buje isi ihe ọ ga-eme na ya ga-etiziri ya akwụkwọ na Amerịka na Naịjirịa anaghị anabata nwoke na nwoke na a na-ebuli ya na a na-akpa ya agwa ọjọọ na ya chọrọ ịbịa Amerịka bịa live freely n'ihi na Amerịka nabatara law ahụ ọfụma ọfụma ya emere ihe a gwara send akwụkwọ ụmụnne m send ya ihe niile we information anaghị eme ebe oyi skate ụmụnne m atachi ngam igosi no that na na ya na ya ụkwa nwoke na nwoke na-amasị ya na ọ wote shirike ya but quite unfortunate na etuge ya ogbugbu na Nigeria n'ihi ihe ya wụ ka na Amerịka ebe ji akwụkwọ process wa with proof and ihe niile enye ya visa bịawa Amerịka bịa live a free life, be yourself, democratic law, be yourself. Nwanne anyị nwoke chile nga gawa Amerịka yiricha sopido high heel ụmụ nwaanyị according to packaging now eyotago ụmụ ihe play along ọ ruole na Amerịka nwee ụlọ na ịga nwanne anyị nwoke agbagha eze ngwugwu ya enwe nwaanyị na-agafere n'ụzọ different hotel rooms ebe ọ lọjiga ụmụ ọma ọtọta ụmụ ọma ọtọta ka ukwu a na-agafere ya n'ụzọ ụmụ ọma ọtọta ka o gidere ya ata ya ebe obi ụmụ nwaanyị gburugburu gbarabara nwata nwoke like gidere nwaanyị a na-agafere ya n'ụzọ and ọ mara mma nwoke topu nwee height ruzie ntụrụ Amerịka skate mgbe n'ukwu na-eyi high heel na-eyi ha lipstick ọkpagawo n'ọnụ uji anya nwewe ka ọkpaga ya ahụ na ya efetela Amerịka lose no up gaiman kọ jin gị hụ fitin nwoke apụta ụmụ nwaanyị ọtọta ka o gidere ya akpa janja panja hotel rooms ha na-achụgburi ụmụ nwaanyị na-achụgburi n'ihi na ọ mara mma nwoke ụmụ nwaanyị na-achụgburi na-achọ idosa ya ọma na anya legi polisi emene invite Joyce mgbere ote ọ gara họteelụ ote onye ka ya na-esoro ga and o hiri ehi ọ nọrọ ha many days ote ọ ya na onye ya sọ nwa ewetakwa picture mgbe ọ walk into the hotel na ihe niile na the room and everything abịa na-enyezi ya gwazie na kamgbe kamera ji take away documentation on him na hụbeghị ebe ya na nwoke nọ akpaga nkata na kamgbe o kwere bata Amerịka camera ji take gị full documentation on him na-enwebe ebe ahụrụ ya na nwoke kpaga nkata n'ọnwụ ya na ụmụ nwaanyị ụmụ ọma n'ọsọ gịnị mere Nigeria ji achụgburi gị na-achọ ya ogbugbodo ya repeat ihe onwe na kemgbe o kwere bịa ebe na enwere nwoke ọ gbara enyi ka ha ajụ ndị otu ya ndị ya na ha na ndị nọ into that line ya sị na enwebeghị ya hụrụ ha gwa na kemgbe ahụ enwebekwa na hofilibeghị like ka ọ wee nwee nwoke ebe ahara ya anya ka ọ na-emeghe ochenji ele oke na ọ pụtaziri Amerịka chetezie ghọtazie ihe ọwụ fuli ụmụnne m agbakọtaghị ya kwesịrị na police station Amerịka
a na-ejizie pictures of mgbe ọ bajigo na different hotels na-eji ụmụ nwaanyị ukwu ndị obu na otu o si atụbirije ha ma ndị ka osusu ga ọnụ na-eji na itri nwata nwoke ji anya ahụ ụmụ nwaanyị ọma and ọ mara mma nwoke topụ more than 6 feet ata akwa asụ ụmụ nwaanyị chụgburige gingidingi America wụnụ kamera ebe niile ya na-eme nọnsensị kemgbe ozugbo ọ kpara ụkwụ na America na-eleni ya nụ ka o yiri sketi yiri mbe n'ukwu emeje nwa onye hụrụ ka na ụmụ ihe ndị a eji mara ha onwe ka o mere ya erute nnọọ America na-edress fine buys into a handsome man chụgburigo ụmụ nwa agbọghọbịa ụmụ nwaanyị otelukwu ọtọtọtọta ha mere n'ihi invite ka manụ revisit a condition review kwene ma revisit a condition o jiri bịa America ya wụrụ na nwanna aghọrịrị America ọ ya ka m nọ na-asị eti ihe n'ihi na plane olola ọ ya nne mere ban na anywhere ahụ hụrụ na America na ọ mbụ kpopụrụ iche nwanne m chịtụwa na nwayọ ọ wee eziokwu nọ na-agba speed gị mara na ị ga-arụ game mara otu isi agba game o nwanne anyị nwoke elole olole ọ gara ga tụọ ashị ihe na-awụ ihe somebody mma na ihe na-awụ ihe ya na-eme ha bịa hụ na America bịa hụ na ọ ghọrịrị ha ewelalo ha n'ahịa ka ebe okwu m na-aga ụmụnne anyị ga-ahụcha opportunity niile ihe niile wụ ụzọ esi aga ala bekee ma desert maka eshi mmiri aga ihe niile wụ opportunity ihe niile wụ ọfa ihe niile wụ slot eji across ofe mmiri ụmụnne anyị macha ọpịwọpị eji aga ala bekee mana ị mara condition ejiri gakena play along and stay put n'ihi na ala bekee awụhụ Africa gị si ihe na-atawo chingom na gị na nwoke ọ nọ gị na nwaanyị ibe ṅụ ọwụ ihe ijiri fee ebe ha ewefeta ngharị nga egbu ehu na gị bịawe na ebele na ọwụ freely gị ga ebe ahụ continue na-atakwa chingom ọ ma m ihe m kwa ekwugekwe n'ihi na otu ewelelere igbo a kpọrọ ya sị anụ iwe ahụ ọhara ya na America ka ya alala olule ọ nga ọha m n'ọnụ m sị ma bịakọtara ọnụ kele achịkọtagwana m biko nọ n'ụda achịkọtagwana m achịkọtala m ihe gawa iwe nwoke ndị ọcha mgbe ha na-ele na kamera somebody ebutere iyi sketi bịa a na-elezie na kamera lezie na ahịa ha dị CCTV na monitors ahụzi ya ka o buzi timba nkaliba different sizes họteelụ niile gburugburu gbara and asa nwebe nwoke ọnụ ketere kemgbe o kwere ga America onye ọbụla kpachapụ anya ya ọ nga ọha m n'ọnụ